The solicitor, anya abịa ma ọ rere nne. Anya abịa ma ọ rere nne. Titekwu titekwu tiekwu niile tiekwu tiekwu. Anyị na-ekele the woman leader. Ya. Mrs. Wasa. Ya. Sasa. Ya bụ nke ntị aka m ụkwụ m. Ya daalụ rinne. Ya woman leader bụ gọọmenti ego. Ugo na-abụ nọkwa n'ọgbọ. Ugo na-abụ nọ n'ọgbọ. Ugo na-abụ. Bọlọka bọlọka bọlọka. Ọ sịkwala onye ụsọ aka. Ọ bụ akasị. Anyị kelere gị rinne. His Royal Majesty, Igwe Sazi ọzọ gbara n'ekwu anọ. Authority. Authority. Igwe. Igwe. Ọ bụ Royal MC ka m bụ. Ọjọ́ ụzọ nwanyị. Daalụ. Daalụ rinne. Thank you. Mrs. Ann Okechu, ya bụ nwunye ele m na brọda. Ọ nwere ihe dị mma, o nwetara 5,000 naira so na Galugo na abụọ. Onye akwụkwọ ọnụkwụ ya? Mrs. Ann Okechu, 5,000, ya bụ nwunye ele m na brọda. Nwunye akwa alọ mma ebo mekwere ihe dị mma, ya bụ Rose. Mmadụ ebu na abi. Anyị kelere ime, o nwetara 5,000 naira ọsọ na Galugo na abụọ. Daalụ. Anyị na-ekenezi His Royal Majesty as he takes his leave now. Anyị na-ekenye nne ịma na igwe bụ ọnọ ọnọdịli. Igwe bụ ọnọ ọnọdịli. Igwe ọla bụ onye na-akọpụta n'ọgbọ alasị arụ. Igwe bụ ọnọ ọnọdịli ekele gị. Nnukwu obere na-akpọtụ ụdị. Ọkọme! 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 Kọrọ na biko ego ikuku dị hwanị. Odogwu, daalụ. Daalụ. Anyị na-anabata Chief Joseph Nnekwe. Ya bụ Agụmba nọ niile. Agụmba, anyị na-ekene gị onye bụ the former youth president Ụmụọba. Anyị sị gị nnọọ rinne Agụmba. Anyị na-ekene gị. Na-ekenekwa Ịdapụrụkwa. Ịdapụrụkwa ekelere gị. Agụmụ, Chief Sylvester Apollo. Nnọọ. Onye na-eli ego nọ, ọ dị ha ọmali ọmali. Mkpakọ ha niile. Èyí wá gbọ́ ọmọ náà tẹ̀lé. Èyí wá gbọ́ ọmọ dánú. Bí ilẹ̀ mẹ́gbẹ̀ẹ́ sí ilé kọ̀ọ̀kan. Thank you so much. Èyí wá gbọ́ ọmọ. Èyí wá ego wá gbọ́ wọn náà gbọ́ ọ. Ego wá gbọ́ wọn náà gbọ́ ọ. Èyí wá. Èyí wá gbọ́ ọmọ náà gbọ́ ọ. Ìyẹn nínú na pocket. Ẹ nínú na pocket na aka chest yẹn. Èyí wá gbọ́ ọmọ náà. Ndị ogene na-ekele gị. Èyí wá ndị ogene na-ekele gị. Yes. Èyí wá gbọ́ ọmọ náà tẹ̀tẹ̀. Daalụ rinne. Thank you. Ọ̀gẹ́ náà kàtàlẹ́ bọ̀. Òdìbò dọ́gbẹ̀ ayé ẹ̀kẹ́nẹ́kọ́ gị ya fún ẹ̀kọ́ ìjà yẹn. Òwú sí eji ruo obodo ama. Òwú sí eji ruo obodo ama. Mgbe e na-ejekwa, the African Giant, ana m ekele gị rinne, Odigbo Degbe of Modelo FM. Ee, anyị na-asị gị nnọọ rinne. Ofu onye a na-aka akpa ahụ ya na nam amali. Ee, udekwe. Ewe. Uge Desemba. Ọgịnị onwe letakwara gị iwe? Uge Desemba, ọgịnị onwe letakwara gị iwe? Egwugwu ole mma ji emebi iwe? Anya aka na nwa bụ ike nne. Aka na nwa kara aka ọ nọ ọrụ. Anyị ọbatọ. Honorable Uchenna Nzọ. Bartholomew. Ọ bụrụ na na ụlọ ụka gwa Bartholomew. Bartholomew. You are welcome. Kenekwanụ m.